Don Bricks Sampe Obolo Chike n'Onisa Akitetala n'ọbụ ngozi Nkwa Ọkwa Lucy Angele kunu giri ṅụọ Nwoke jere Mbagana mana ọka o si lelelelelele Igaba onya bebe n'ọnwa Igaba onya bebe n'ifu akụ n'anya ndị na-achị obodo abịago n'ụmụ iji n'ụlọ ajụjụ Sampe Igaba onya bebe n'ọnwa Igaba onya bebe n'ifu akụ n'anya Lucy Angele nwanne m okunu n'ungele ṅụọ Ama Lucy Angele ezi onye mekulu n'ungele ṅụọ Ị ga-agba onye bebi n'ọnwa Ị ga-agba onye bebi n'ifu akụ n'anya Sampe olololololo Obolo Chike n'Onisa Ife na-eme n'ụwa ilika Ụnafugo na bakwamanya mmiri n'anya Onye kwụlụ ọtọ gbatuo ya Sọmụbeze ga-akwụ ọtọ ọkwa ife na-eme n'ụwa Eze onye agwana m Eze onye agwala m ajị ihe ọkwa ife na-eme n'ụwa Don Bricks onye rigoro n'elu ndị nọ na-ataba afụfụ ọkwa ife na-eme n'ụwa O nwere ajụjụ m ga-ajụ unu zam ya ị ga-agbanwe ebe n'ọnwa Okike kelu ọkwa ya kele anyị o ị ga-alụso Chugo ọgụ Sampe Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ n'anya okokokoko okorobịa Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ n'anya Sampe Gbodike mbosi ike mere ọchọwa nwa dike Ọbụlụ m ọbụlụ gị gịnị ka ị ga-eme Mgbe mbụ ka mkwụlụ okwu ise n'ọnọdụ adịla ebe mma Ọkwa ọkụkọ nyụọ ala chụwa ya ọsọ Ihere emego ndị ilo ọgbaghara nọzi n'ebe ndị ilo Ọ na-eme ha abam n'anya Ọ na-eme ha ka ha ṅụrụ mmanya Ọya lelele Oya lelelelele Sampe Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ n'anya Eze oyimo gwa m okwu ka m Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ n'anya ndị na-achị obodo ngwatanụ n'okwu ka m nụrụ Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ n'anya Onye si n'isi ya ebuka ngwa gwa m okwu ka m nụrụ na ntị Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ n'anya Ọkwesị na ị ga-ebu obodo ngwa ka njọ gị fụnwa obodo ị ga-akwụ ukwe Ị ga-agba onya bebe n'ọnwa Ị ga-agba onya bebe n'ifu akụ Sampe Ị ga-agba onya bebe n'ọnwa Don Bricks